ọhaneze ikwu n'ibe ndị ọma njem ọnụ cha Igbo mmanụ Igbo kelenu Igbo mụọnụ Igbo zụọnụ ya gaziere gị onye ọma njem mba ya dịrị gị na mma nwanne anyị abịakwala ọzọ n'isi mbido TV oge eruola mgbe aha je wetara unu ihe na-eme n'obodo ihe na-eme n'elu ụwa anyị nọ n'ime ya ga-akọkwa n'ole wee hapụ ibe ya mana otu ọbụla o si wee dị eburula m eburu sere nyara akpọrọ n'azụ chịrị ya n'aka nwanne fa n'ime akpa wee wuchie ọzọ ịkọrọ gị akụkọ ndị ahụ mere na ama egwuregwu ala anyị ndị oyibo kpọrọ ya gịnị entertainment gist. Echefukwala onye nke m na-aka bụkwa Maazị Stanley Chizaram Ikije mmadụ PLC apụketa ivu nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka imegide bịa tụọ m onye mmemme bịa tụọ m onye mmekasị onye bụ ọpụta ihe a na-eme nwanne m eme ọsịsọ tinye aka n'akpa ihe ọbụla nsọ achịtara n'akpa m ihe ọbụla fụfọta meme ya gịnị kpafonye gị ya n'aka onye o mere amarala ya gazie Igbo ndị ọma njem ọnụ ana m ekpere gị ekpere na-agọkwara gị ụfọma oge ọbụla m bịara ebe a na-asị gị nwanne anyị gbuo n'aka nri anyị ga-egbute anyị gbuo n'aka ekpe anyị ga-egbute ihe ahụ anyị ga-eri agaghị akọ anyị nwanne nke ahụ ga-eri anyị agaghị abịa n'ebe anyị nso mgbe sị gịnị ewe m sị amị ya dịrị gị na mma maka ka m si wee gwa gị na mbụ na-eburula m eburu sere nyara kwọrọ n'azụ wee bịa ịkọrọ gị akụkọ ndị ahụ mere n'ama egwuregwu ala anyị ọ bụrụ na taa bụ gị mbụ ị na-esonyere anyị n'oge ihe na-eme n'obodo ọ bụ oge a na-eji na-akọrọ gị akụkọ ndị mere n'ama egwuregwu ala anyị ya bụ gịnị ndị na-eme ihe ọchị ndị kọmedi mee nnyota mabịa kọrọ gị ndị na-eme ihe ejije mee nnyota mabịa kọrọ gị ndị na-eti egwu nwee ka ha si tie nke tọrọ ụtọ ma ọkwa nke na-atọghị ụtọ ma ọ bụ na e nwere ebe ha gara zọọ mmadụ ụkwụ mabịa kọrọ gị maka asị gịnị a sị na asịrị na-enye ụmụ nwaanyị ọbara ka ọbara nwee ike na-eme gịnị na-agbagharị gị n'ahụ onye nwe njem ọnụ tupu nke ọfụrụ gị akụkọ ihe ndị njinaka n'ụbọchị taa maka gịnị izu ụka anyị nọ n'ime ya enweela ọtụtụ ihe ndị mere n'ama egwuregwu ala anyị mana tupu nke ọfụrụ gị ya echefukwala anyị nwere ike isonyere anyị n'igwe mkparịta ụka soshal midia na Facebook o na Instagram o na YouTube o na Twitter anyị nọcha ebe ndị ahụ niile kpọmkwem chọọ anyị na @isimbido TV ebe ahụ ka ị ga-anwudo anyị chọm ka ị na ebe ahụ ị gosipụtakwa ịhụnanya gị o nwere ihe onyonyo ndị ị ga-ahụcha ebe ahụ ịsha ya like subscribe nwanne ka oyi ife otu ọbụla o si wee dị aga m aga nnọọ ka nchọta egwu dị mma mụ na gị ga-ejigodi sọ galịgalị ka m tinye gị n'akụkọ mood ọ bụrụ na agbasie egwu ahụ wee lọghachi azụ wee kọpụrụ gị akụkọ ihe ndị ahụ mere n'ama egwuregwu ala anyị onye njem ọnụ ana m asị gị agakwala ebe ọbụla maka gịnị ana m abịa ihe na-eme n'obodo anaeze ekwuribe ndị ọma Igbo obi Igbo anyị alọghachikwala ọzọ eji m nna aka na ọmalịcha egwu ahụ na o mere gịnị na ọ dabara adaba onye nji aba mba onye njem ọnụ onye njem ọgụ aka bụkwa m onye nke gị Maazị Stanley Chizaram Ikije ịkpọ m mmadụ PLC ọ ga-esere mụ na gị kpọọ m onye mmemme onye mmekasị onye bọpụta ihe a na-eme nwanne ma afọ onye aka na-akpa ihe ọla m fọtara ọla nke gị maka ndị ka na-esonyere anyị ugbu a oge ihe na-eme n'obodo bogo ahụ jiri akọpụrụ gị akụkọ ndị gbara elu n'ama egwuregwu ala anyị nke ndị oyibo kpọrọ gịnị entertainment gist onye nke m ekwere gị kwasị ọ bụrụ na anyị ṅụrụsịa ya bụ mmiri wee lọghachi azụ na m ga-eme gịnị m ga-ewepụta akụkọ ndị njinaka n'ụbọchị taa ngwa ka m mee gịnị ka m wepụtawa ya bụ akụkọ nke mbụ njinaka wee bụrụ gịnị o nwere nwaada ala anyị na-eme ihe ejije a maara nke ọma onweghị onye ọzọ na-ekwu na-abụghị Mary Remi Njọkụ ọ bụrụ na ịma ya ọ na-emepụta ihe onyonyo ọ na-akpakwa agwa n'ihe ejije na-emekwa nke ọma o kwuola ihe gbara nnọọ ezigbo ọkpụrụkpụ maka gịnị izu ụka anyị nọ n'ime ya bụ izu ụka ntụliaka ọchịchị gịnị ka Mary Njọkụ na-ekwu ọ sị gịnị n'ala anyị bụ Naịjirịa ihe anyị chọrọ ugbu a abụghị ị na-ekpe faya ya bụ gịnị ọ sị na otu ala anyị bụ Naịjirịa si wee dị na nsogbu ala anyị nwere bụ gịnị ihe a na-ahụ anya na ọ bụghị ihe a na-anaghị ahụ anya ma nke ndị oyibo kpọrọ spiritual problem gịnị ka ọ na-ekwu ọ sị na o sepụla ụwa dị nwenu anyị Jesu Kristi na oge o mere gịnị na oge ọ nọ n'ụwa na o ji ogbe achịcha wee mee gịnị wee zụọ ndị mmadụ nri wee nye ndị mmadụ ka ha rijigodo afọ ịghọtago na ihe ndị ahụ achịcha wee ihe a na-ahụ anya mana abịakwa n'ala anyị bụ Naịjirịa enwere ụlọ ụka ọnụọgụgụ ya anaghị agụta ya ọnụ nwekwa ebe a na-ebi isi n'ala nke ndị Muslim ghọtara na o juru nnọọ ebe niile n'oge anyị nọ na ya ugbu a abụghị oge ikpe faya o na ihe anyị nọ na ya ugbu a bụ gịnị ịpụta n'igwe bịa mee gịnị bịa tụnyere
onye ga-eme ka ala anyị bụ Naijiria dị mma. Ịghọtara na ihe ya bụ nwaada na-ekwu, ịghọtara ka o si wee na-aga n'ihi gịnị? N'ihi na ọchịchị ala anyị ka ọ dị ugbu a ama mma na-aga n'ihu ma anyị na-aga n'azụ, n'ihi na kwa ụbọchị ka ọ na-aka njọ. Amụpụtara m n'ụwa a meele anya ya wụrụ Naijiria, mechie aka n'ihu m, legharịkwa anya ya wụkwara Naijiria ọzọ. Onye mere na o ji katụ m obi, m gara ịsị ka m laghachi azụ maka na elere m anya nne na nna m awụrụ onye Igbo, masị alaikere m ala Igbo ka m mee gịnị ka m pasagodo ebe a, ma ọ wụ ya ngwa gị ebe a gara amụ m mana otu ọbụla o si wee dị kemgbe ahụ anyị niile ebido na-ata ahụhụ nọ n'ala Naijiria. Ị na-ata ya na-enye gị nkasi obi, na-asị gị ala Naijiria ga-adị mma, ọ ga-adị mma, ọ ga-adị mma. Nwanne ihe a ka akọgidere m akụkọ Mike eji agha ma hazi otu a ma bịa gbaa isi agba m gbara ugbu a aka na-ekwukwa na ala Naijiria ga-adị mma. Mana obi dị m ụtọ bụ gịnị na anyị erutela n'ihe eji mmadụ eme wee bụrụkwa ndị ga-apụta wee tụọ vootu na ntụliaka ọchịchị a. Mana ịmaranụ ka o si wee dị, ọ bụrụ na ihe naanị m ga-eme ka ala Naijiria dị mma, nwanne agaghị m echego o nwere ike bifo ga-eruo ma gbanweela everything maka ọ dịka dị tin kazi m njọ o ji m n'olu gịnị ka a na-agwa gị onye ọma ji eme ọnụ? Apụta na ịbịa n'ala anyị bụ Naijiria, ịma na ọ bụ otu onye otu vootu, otu onye otu vootu, iji nke gị ma onwe m ji nke m. Ọgwụkwa n'ihe naanị m ga-eme, mana ọ bụrụ na anyị na-enwe mkpebi wee sị na anyị ga-atụpụ ndị ọjọọ n'ọchịchị, anyị ga-atụpụ ndị ọka mọcha dị mma, ndị agamevu, ndị ala dị mma, anyị mee gịnị? Anyị ekwekọrịta wee mee ya bụ ihe. Ekpere m ụfọm n'oge m bụ na gịnị, na anyị agaghị agbaji ya n'oge anyị na ugbu a, n'agbanyeghị ihe ọbụla, n'agbanyeghị ego ole ọbụla a na-ekwu a na-ekwe gị sị gị bịa ree vootu gị, nwanne ekwekwala ọ bụrụ na ọ ga-akago obi ịnara ha ego ahụ tinyegoro n'akpa wee mee gịnị, wee tinye ya bụ vootu gị, bịanye aka ebe ị kwesịrị ka ị bịanye, na-abụghị ịbịanye aka ebe ị na-ekwesịghị ịbịanye maka na enyere gị ego. Ịnụlanụ na aka Peter Obi si wee kwuo ya n'izu ụka ole na ole gara aga, ọ sị gịnị? Ọ sị na enye gị ego na gị na rio, mana mekikwa shọ na imere gịnị, na-etunyere ya vootu. Ịghọtara ihe m na-agwa gị? Maka gịnị ana m ekwukwa, ana m asị gị na ọ bụ ebe a ka ị ga-atụnye, enwe onye na-achụrụ nta vootu. Maka gịnị? Ihe m na-agwa gị bụ na ebe nwatakịrị na-ebe akwa na-arụ aka, ma nne ya anọghị ebe ahụ, marakwa na nna ya mere gịnị, na nna ya nọ ebe ahụ. Onye a tụrụ ilu kọwara ya, marakwa na ego eji wee lụọ nne ya mere gịnị, fum na ofuru okporo nke ahụ wee bụrụ ya ihe na-eme n'obodo ala Naijiria. Nwanne ebe a chịgachịga ụwa chịgachịga ụwa chịgachịga ụwa chịgachịga ebe a chịgachịga nwanne ọchị ya mee m ihe mbụ ụkwụ m n'ala michie ya ike weheleme maka ịmara onye nze megide bịa ada ọkụ ehi ma ọ ezigbo efi ka a eji wee si ya odogwu bilitegodi, ma ehi anọ ebe ahụ ịmara na ọ ga-ebilikwa. Ọkọghọtara m na-agwa gị ka ahụ wee bụrụ ya. Ana zikwuru ibe ndị ọma njem ọ na-aka nọkwa n'oge ihe na-eme n'obodo, ihe na-eme n'elu ụwa anyị nọ n'ime ya. Akụkọ karịkwara ibe ya elu, mana tupu m gaa n'ihu aga m eji ọsọ n'ije ka m ṅụrụtụkwa obere mmiri. Ọ bụrụ na nlọghachi azụ nwee kọpụrụ gị akụkọ ndị ọzọ njiri aka n'ụbọchị taa, onye ọma njem ọnụ, ana m asị gị agakwala ebe ọbụla. Maka gịnị? Maka na ana m abịa. Ndị ọma njem ọnụ ka m si wee kwe gị na nkwa sị gị na agakwala ebe ọbụla na ana m abịa. Ana m ekele gị, na-ekelezikwa gị, na-ekelezikwazikwa gị ọzọ ka isi wee nọrọ ebe ahụ na-eche m ka alọghachikwara m ọzọ, maka na ọbịbịa m anaghị adị ka ọbịbịa onye nwe anyị Jesu Kristi, maka ihe onwe ya sị na ọ ga-abịa dịka onye ori. Aha m ka bụkwa Maazị Stanley Chizaramike ije mmadụ PS apụketa ibu nwa aka na-achụpụta nkwa nke mbụ n'Afrịka. Inwe anwa akpọ m onye mmemme, onye mmekasị, nwanne m etinye aka n'akpa ihe ọla ahụrụ n'akpa m, ọla nke gị one time. Maka gịnị? Anaghị eji Igbo agwa ya onye ọcha. Ọ bụkwa n'oge ihe na-eme n'obodo ka mụ na gị ugbu a kpọmkwem, oge ahụ na-eji na-akọpụrụ gị akụkọ ndị ahụ niile gbara elu n'ama egwuregwu ala anyị, nke ndị oyibo kpọrọ entertainment gist. Nwanne ọ na-abụ nnyota n'ama egwuregwu ala anyị ma bịa kọrọ gị ngawa inyo ha. Nwanne m eburu onyoko mita m jiri batrị 7 tinye na akpa m, nyogide batrị m anyụ ọkụ. Nwanne m agbanwee batrị ka m nwee ike nyota ihe m ga-agwa gị, ma nyotakwanụ m ga-abịa kọrọ gị gịnị. Asịrị na-enye ụmụ nwaanyị ọbara dee onye o mere amarala. Ya gaziere gị, ya dịrị gị na mma, ya rịkwara gị mma o.
ka m si wee gwa gị na abụ na akụkọ ka fọrọ afọ akụkọ ọzọ nji n'aka wee bụrụ gịnị anyị ga-atụgharị ụkwụ egwu wee leba anya na onye na-eme ihe ejije amaara nke ọma maka na ya bụ nwaada na-ekwu okwu ya ọ bụ eziokwu na o megidere megide wee ka ọ dịzi ugbu a wee sị na ya emela gịnị na ya agbanyụtụla ọkụ ime ihe ejije onwe onye ọzọ na-ekwu maka ya na-abụghị Tonto DIkeh. Tonto DIkeh ka ọ dị ugbu a n'izu ụka ọ pụtala wee kwuo ihe ole na ole banyere ma ezinụlọ ya ma otu ala anyị bụ Naijiria si wee dị mana ka m ga-esi wee malite nwa ya nke ahụ ya na Churchill mụtara mere gịnị ha mere o mere afọ 5 n'izu ụka anyị nọ n'ime ya bụ obere nwa a na-ekwu okwu ya ewee mee gịnị ewee goro ya obere ụgbọala agbasara ala na Abuja na FCT ya bụ Federal Capital Territory ebe ọchịchị etiti ala anyị bụ Naijiria dị ka e mere gịnị ka e goro nwatakịrị ahụ ala ịhụlanụ nwatakịrị n'afọ 5 ala nwa na-ekwu okwu ya ọ bụkwa obere ala n'ihi gịnị ọ bụ esteti ihe ọzọ dịkwa na ya bụ gịnị ya bụ esteti akpọkwara ya aha obere nwatakịrị ahụ ịhụlanụ na nwatakịrị dị afọ 5 wee nwee esteti ịhụlanụ mụ na gị ga-eme 70 years n'izu ụka ọzọ ole wee nwanne ihe dị mma dị mma ya bụ gịnị anyị na-ekpe ekpere oge ọbụla na-asị ka ihe ọma mere onye ka o mere gịnị ka o mekwara anyị otu ọbụla o si wee dị n'oge na-adịghị anya m ga-egosi gị ihe onyonyo ahụ ka Tonto DIkeh si wee mee gịnị si wee kwuo na ka o si wee mee ya bụ ihe onyonyo o dekwara n'igwe mkparịta ụka soshal midia wee sị gịnị wee sị na ọ bụ nwatakịrị a ka o ji wee na-eme gịnị na-agabiga ihe niile ọ na-agabiga ma ntaramahụhụ ma oge ọkọchị ma oge udu mmiri iji wee hụ na ya bụ obere nwa na-ekwu okwu ya agaghị ata ahụhụ nke ọ tala na ndụ a ka a na-ekwu ị na-ele Tonto DIkeh na-asị ka ịkwa n'ebe ọ na-ata ahụhụ nwanne onye o mere amarala onye yi akpụkpọ ụkwụ ma ebe ọ na-afụ ya ụfụ ịghọtago ihe m na-agwa gị ọ bụrụ na ị ga-echeta n'afọ 2015 ka ya bụ Tonto DIkeh mere gịnị ka ya na Churchill lụrụ di na nwunye mee a ga-ebi ebi agaghị ebi ebi afọ abụọ ka o ruru afọ 2017 ha eme gịnị ha gbaa alụkwaghịm ka a na-ekwu ya bụ alụkwaghị onye ọbụla maka Tonto DIkeh na-akwụ ekwo n'oge ahụ a na-ekwu okwu ya onye ọbụla achịrị ọnụ tinye maka na ịma na ka ọchịchị anyị nọ n'ime ya bụ gịnị ọchịchị ọhakarasị ọchịchị onye kwuo uche ya onye ọbụla nwere ike ikwu ihe dị ya mma onye ọbụla nwere ike ikwu ka o si wee masị ya n'oge ahụ wee mee gịnị na-agbakwa egbe ọnụ ebe ọ dị ukwuu ya bụ gịnị egbe ọnụ na-arị ibe ya elu ka a na-ekwu megide ihe a ya bụ alụmdi na nwunye asa ka ọ dị ugbu a obere nwa ha mụtara a na-ekwu okwu ya o meela afọ 5 ka ọ dị ugbu a ya bụ nne ya wee mee gịnị wee gotere ya ụgbọala iji wee mee gịnị iji wee hụ na nwatakịrị ga-aba uru mana otu ọbụla o si wee dị ọ bụrụ na ị ga-echeta n'izu ụka anyị nọ n'ime ya ka Tonto DIkeh nwa wee mapụtakwa n'igwe mkparịta ụka soshal midia wee sakwa di ya ahụ ya na ya alụburu n'oge gara aga Churchill wee mee gịnị o wee saa ya mmiri gịnị ka ọ na-ekwu ka ya bụ obere nwa na-eme mmemme ncheta afọ 5 amụrụ ya ka ya bụ di ya Churchill ya na-ekwu okwu ya gara n'igwe mkparịta ụka soshal midia wee wishikwara nwa ya happy birthday wee kwukwa ihe ole na ole banyere ya mana Tonto DIkeh lọghachikwara azụ wee bịa kwuo sị gịnị na ha ndị ụwa ha gbachi Churchill nkịtị n'ihi gịnị n'ihi na ọ naghị eme ihe ruru ya dịka nna nwa na ọ bụrụ na ị ga-echeta n'oge gara aga Churchill n'onwe ya pụtakwara wee kwuo sị na ya mere gịnị ụlọikpe na ya nwetara mmeri n'ụlọikpe ịbụrụ onye ga-edosa nwa ahụ n'ihi gịnị ọ na-eme mmadụ na nwunye ya gbaa alụkwaghịm ụlọikpe ga-eleba ya bụ okwu anya wee sị ka nwatakịrị ahụ nọrọ soro nne ya nọrọ ma ọ bụkwa soro nna ya nọrọ onye ọbụla ekpere ya bụ ikpe kpegara ọ bụ onye ahụ ka nwa ahụ ga-eso wee nọrọ ya bụ Churchill wee kwuo sị na ụlọikpe nyere ya ikike sị ka ya na nwa ahụ nọrọ mana ọ jọsi were kwuo obi chọọchị ya dịka Churchill ọ bụ wee sị ngwa kpọrọwa ka gị na ya nọ ya bụ gịnị ya bụ nwa na Tonto DIkeh
wee biri ruo taa. Tonto DIkeh na-ekwu gịnị na nke ahụ bụ nnọọ ezigbo asị n'ihi na ụlọikpe nyere ya ikike sị ya na nwa ya nọrọ ka ọ na-eleta nwa ya anya. Ya bụ gịnị na ụbọchị niile ọ bụ Tonto DIkeh na-ekwu nke a na ụbọchị niile na ọ na-asị nwatakịrị ahụ na ọ na-arịọ ya mgbaghara sị ya na ya biko gbaghara ya na o mere nna ya eme gịnị nna ya amụta ya n'ihi na ọ naghị ekpere ya ekpere ka o nwee ihe ọbụla ọ ga-eme mekwugide nna ya n'ihi na gịnị n'ihi na nna ya anaghị eleta ya anya n'ihi na nna ya abụghị ezigbo mmadụ n'ihi na nna ya tụgidere ya ashị ebe ọ dị ukwuu nakwa ụmụ ihe ndị ọzọ. Mana Igbo na-amarala n'ama ma nwoke nwee nwa ma nwaanyị nwee nwa otu ọbụla o si wee dị anyị ga-ahụgodi ihe onyonyo ebe nwatakịrị ahụ a na-egosi ya bụ ala nke egoro ya ma ọ makwarala nwa dị afọ 5 ma egoro ya ala ma ọ maghị amanụ m ka anyị kirigodi ihe onyonyo ahụ anyị kirichaa ya anyị na-alọghachi azụ. Ana m asị gị agakwala ebe ọbụla, ana m abịa. Ndị ọma njem ọnụ anyị alọghachikwala ọzọ. Anyị ka nọkwa n'oge ihe na-eme n'obodo, ihe na-eme n'elu ụwa anyị nọ n'ime ya. Aha m ka bụkwa Maazị Stanley Chizaram Ike mmadụ POC apụketivu nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Nwanne ịkpọ m onye mmemme, onye mmekasị, onye mafụta ihe a na-eme nwanne m etinye aka n'akpa ihe ọla ahụrụ n'akpa m ọghọla nke gị one time maka gịnị anaghị eji Igbo agwa ya onye ọcha ka o si wee na-aga ka eke si wee na-anya anwụ na egwuregwu ala anyị. Ọ bụ ya ka anyị na-eme gịnị ka anyị na-akọpụta n'oge ihe na-eme n'obodo kwa ụbọchị n'izuụka. Otu ọbụla o si wee dị, ana m asị gị nnọọ gaa n'ihu ka ị na-esonyere anyị n'oge ihe na-eme n'obodo. Ọ bụrụ na taa abụghị mbụ ị na-esonyere anyị, ana m asị gị nnọọ n'isi mbido TV, nnọọ n'oge ihe na-eme n'obodo. Onye nke m ka ị bụ, ọ bụghịala na ị na-aghọta asụsụ a na-asụ nwanne m ya dịrị gị na mma maka ịchịkọ ya ọnụ n'ihi na ọ na-emezi anyị kwarapụ n'ihi oge abụghị nwanne anyị. Ekwuola m ihe ole na ole wee kọrọ gị n'uju akụkọ banyere Tonto DIkeh na-eme ihe ejije ka o metụrụ ọ bịara kwụsịzie sị na ya ma mmezi ọzọ maka ọ bụrụ na ọ ga-emezi ọzọ ọ gbatụrụ breki ya bụ ọ kwụsịtụrụ akwụsịtụ. Ọ bụrụ na ị ga-echeta o so nnọọ na-azọ ọkwa onye ga-esota onye ga-achị steeti Rivers. Ya bụ gịnị ọbịa o so na ndị ndọrọndọrọ ọchịchị ka ọ dịzi ugbu a. Ya bụ ọ na-enyezi ike ya na ume ya niile n'ihe banyere ịzọ ndọrọndọrọ ọchịchị. Ọ bụ eziokwu na ya amabeghị ka ọ ga-esi wee gaa, mana otu ọbụla o si wee dị anyị na-elekwa anya. Ọ bụrụ na ọ dabara ya ọ dị mma, ma ọ dabara ya anyị na-elekwa anya ma ọ ga-alọghachi n'ime ihe onyonyo. Akọọla gị akụkọ ndị ahụ na ndị ọzọ banyere nwa ya nakwa otu ya na di ya ha abụọ gbasara agbasa bụ Churchill si wee mee na mmemme ncheta ọmụmụ afọ 5 nwa ha. Mana otu ọbụla o si wee dị nke ahụ wee bụrụ ya. Onye ọma njem ọnụ ekelela gị maka isonyere anyị n'oge ihe na-eme n'obodo n'ụbọchị nke taa. Ana m asị ka ọ dịkwara gị na mma. Izuụka ga-eme gịnị ọ ga-amara gị mma. Nke ọbụla itinyere aka Chukwu ga-akwado o wee na-aga n'anya ya iwe m Sami. Onye ọma njem ọnụ ọ bụrụ na isonyebere gị anyị n'igwe mkparịta ụka soshal midia, anyị nọ na Facebook, anyị nọ na Instagram, anyị nọ na YouTube, anyị nọ na Twitter. Chọọ anyị na @isimbido TV ebe ahụ ka ị ga-esonyere anyị. Ọ bụkwa na ị chọrọ isonyere m onwe m n'igwe mkparịta ụka soshal midia, na Facebook ị ga-ahụ m na Ike Stanley Chizaram, na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ike. Ọ bụrụ na ị nwere ọkwa azụmahịa gị ị chọrọ ịmapụ anyị ga-eme gịnị anyị ga-anabatakwa nke ahụ. Ọ bụkwa na ị chọrọ ime gịnị igosipụta nkwado gị n'ụzọ ọzọ maọbụ n'ụzọ pụrụ iche n'oge ihe na-eme n'obodo maka gịnị oge abụzighị nwanne anyị. Oge ihe na-eme n'obodo ha dị ọtụtụ obuchaghị Igbo otu ahụ. Ọ bụrụ na ị chọrọ ka ya agbatịkwuo ya bụ oge ka nwee ike na-akọchara gị akụkọ ndị nji n'aka kwa ụbọchị, ị nwere ike ime gịnị ị nwere ike izibatakwara anyị ozi ka anyị na gị nwee ka ya bụ ihe daba. Ana m asị gị ya dịrị gị na mma ka isi wee sonyere anyị n'ụbọchị taa. Ebe a ka anyị ga-achịsa ọnwa n'ihe omume ihe na-eme n'obodo nke taa. Ewe m na-asị gị ya bụ egwu anyị gbafọrọ n'ụbọchị taa anyị ga-agbatụpụ ya ụbọchị ahụ ọkụ ịgbaga